ọbụrụ nwa bụ nsogbu ụmụ nọ abi ụmụ ka nke na ụmụ yasa now you are talking ụmụazị nọ ka you say na ụmụazị anọ ụmụaka nọ na comment section eti single single and searching. People can be single for a long time. But the question is, what is the problem? How Monique Star is also here. When the KJ? White person, you see. Okay, you know. Nah, just double one. You want on one? KJ, you're my man. Could I put my you? Off man, I want your name. A bypass now. Web to go for a camera. Oh, my catch you. Okay, whatever. So, who back and not the jack. What's happening? Kedu ife na nwere kedu na nwere okay ife adịrọ that's understandable achọba na ife ma na ọbụrụ nwa bụ nsogbu ụmụ nọ abi ụmụ ka nke na ụmụ yasa now you are talking ụmụazị nọ ka you say na ụmụazị anọ ụmụaka nọ na comment section eti single okay cash ngwane imana ọ ga-abụ a different topic okwu ka ga-esi nwe cash okwu a ga-ekwu na omeche bụ nke ahụ na okay mana asikena na ọnya na si were nwa one after the other kedu ife na-eri waga ihe ebidogolo n'azụ onye ati ihe jidekwa ego heyi o waga ihe ebidogolo n'azụ abụ m onye azụ ka ịbụ onye azụ anụga anyị ebidogolo n'azụ from the back godo ana m like vo ibeto ovu nya bụ ogologo wata onye na-like white ogologo But what has height got to do with it? We're gonna Benko. Benko. Benko Bob and put they didn't know love it of you. Benko, I got a real one guy. Can you Bob? Anyway, Bob no put on the one love you. Why you just met? If we up to those women everywhere, man, Biari. Ever the book na garden no kute gagide zono kuna mmiri pia. Ozwe photos body ka mmiri up. You very need there or get it in What's popping? Anyways, JJ. I did. Therapy kind. It's a Sunday. Real quick. This is my mind when you're not covering you get real quick. So Kevin who Ikedia Okoro Ogoro. Wanna imagine what to go big or they fit like that. Hey, man, all what but to jadele scarves, not but to wear this special. Okay, so you're not a limited model. Na chonki we do kanole. Mbana okay ko di amata ho di ai ego gbure it's a limited edition nanya ezigbote ego ana ego eji agbo nge na agwa ga ego eji enete nwanyị anya ego eji eme competition because ndị na-abịa ịgbasa mgba this particular person na-ekwu toro ogologo a buru ike nwe ojojo alafu mama iru ọwaga mama iru. You are talking about a model, a damn self. Yeah, gina ndo gaga na azọ nwa
nwere the capacity is on with ndị ọga ị ga-efe nwe ya private jet ị ga-efe ya private jet waga na ya ịmana ịmụ ikwara ibe dị bụ n'ịzọ nwa ịghọta ndị na ndị ọga na-azọ nwa ka ị ya aghọta na advantage anyị wa n'aka ịghọtago ndị ọga na-aga abịa tupu ego abịa enye 1 million enwe ike 1 month afụbeghị anya nwaanyị na ebe a so in case ikwuo nke na-abụrụ eziokwu ọ ga-agba m go ahead waga na-akwụ bail ọ bụrụ na ndị ọga afọ ada akwụ bail baka ya akwụ bail mana ebe adịrọ ịghọtago ụfọdụ bụrụ ndị nugo nwaanyị ama m nwata nwaada jefu wedin ọ jefu comedy show a maka na ọnụgo nwaanyị na unu abịazi unu na-eje comedy show anyị na ụmụ ibe anyị na-eje eji wee rata ya anyị gbara fulo eziokwu what are you on na TikTok now, right? TikTok ama m ka esi eji eme all life, man. But I get that. So now not there. I'm just there. Of course. Okay, no problem. We'll go there. So. Okay, no problem. So ihe na-akọwa bụ iji ego eji azụsa. Okay, obere ị na-ekwu na iji ego biko. Ihe ọ na-ekwu bụ from ihe nghọtara ọ na-ekwu na ya nwere maybe romantic. Maybe on a take away to movie, on a jeta movie, imago. I saw you because I want to on a time movie agassi. So now we is now I'm going web the time in a lot of my is that one of your skills you get digital or you get this damn set with the skills even when without money you get person. My TikTok username, my Instagram name, OPP Waga, the same thing everywhere. You get it? Yeah. So, Adam hine. Egoso. Mana opoze kandi ogange na fanazia. Iwotago. Imevu ki ya ve mevu. Iwere nkozo to gwale ya ka we kana arata yi. Solo na top 5 ma top 3. Okay. So unu aginwa so na ndị ọ ga-abụ ọ ga na-akwụ ụgwọ gụnwa na-alụ so unu na-alụ that thing ife na-alụ udu ndị otu unu anaghị eji ekwa nwudo ude my inbox so chọrọ iwu my sugar ndị nlachi ile ọbara nwudo ude no sugar boy. Oh, do mommy's boy. I want to aga your mana waga. You be my on according to inwete ya to prefi ejina acho. Iwota. So in a people that money, I'm gige ken. Mba, oburo de Nigeria totally. Oburo de Nigeria totally. Waga boro ni whatever neje. Oburo de Nigeria. Oburo na agba aka ejeta okay. Ị agba inu fuel je costo na agba aka eme nke a. Ebe kata ejepụkwa afọ isikwa na akpa ilie. Mana na ya compare atụ ndị na-akwụ the real bill. And ndị na-akwụ the real bill enwere efe. Onye God, so can't you praise God? God is already praised. Even in I remember Kajura and Aroto. Oh yes. The only thing that's the most important. That's what I'm promoting. That's my Ferdinand. Yeah. Any listen, if you bo a sugar boy. So if you have not seen on the church, oh, the church no problem. Happy about Antana lot on the church. The church come on, woman if we have. Jesus Christ. The church and only I know what that person said there, can't you praise God? No one we had there. Come on, woman if we have. No, yeah.
no. Obi try. See, man, I like what come and the mark. Yes, no. Obi, ichori bata kisra yekpankata. In a told you. Bata kisra yekpankata. Well, Ben Guyana, praise God. Today, who wagaji? A big sugar boy, and you define yash. You see, that problem. You see the hair. No, thank you. If you like Anna, in a sense, also a big sugar boy for that matter, and you define yash. You see that thing in there. His natural, but Nindoga. I want me to Nindoga. Indoga Neri. Money on our trouble about your guys do a movies. How one day of parties. As this one go good for give her because so good. How Waga. Can't you praise God? Hello, Can't you praise God? Obi one them. One day they're going to as you don't come like this, let the presence of God begin. There's no one that will Can't you praise God? Okay. I can see you now. Okay. We are praising God. Okay, commence. Commence. God my brother, we go care for Kebisi abo. Can meet you. Afam Obinna. I know Lagos. Obinna from Lagos. Obinna vote to LP. He vote to Ndai. Yes, so yes. Opu nwere one na. Opu ande na ijina nwere one. O du kwere before. Come na so ofu bi dum na aka like this. Ndị nke ọzọ na moto. Na moto ga adịrọ n'fa. Moto ga na mechanic ka ọ dị na ya. Ọ dị ya na. Ịmachi ejigo nna. Because you na-ekwu ihe a bụ na ị na-ekwu ka ị na-eto Chineke. So achọrọ m ka ị dash ya one person. One of this your cap right now. Udo dị now. Onye nọ na Lagos. So onye ọbụla nọ na Lagos like okpu na. Sị na me. Je onye nye one cap like this right now. Ka ị na-eto Chineke. Hallelujah. Amen. Bad boys. What? Onye si na ọ chọrọ okpu a signal. Mi kpuru okpu a n'iro. A na-ekwe nsogbu. Afọ ago ma ụmụ nwa si I want. Oke ngwa ka onye chi inye nwoke ke chi inye nwaanyị. N'ọkwa nwaanyị. Thank you. Okay, onye chi inye akwa nwaanyị. Okay, I like it. Onye bụ onye nke anyị, anyị na-ekele Chineke. O wee chi inye onyinye, na anyị na-ekele Chineke. Ajụjụ anyị onye ọ ga-enye onyinye, ọ tinye ya nwaanyị. Wala onye ụka. Onye chọọchị anyị, mana ọ tinye ya nwaanyị. My man, welcome. My man, n'anya, gwa m ụdị ife ị na-eri. Hapụ ya chọọchị ị na-ekwu. Ịdagị ya kịta. Kefi na-eri nyachi inye gị nwa na kefi na-ewere ekene go Chineke ọkwa nke bụ ihe n'ukwu ịbịa ntị na nke na-agbakwa mmiri ndị praise God ịbịa ka bụ unu na onye praise God a oke mkpi in Christ iji ya maazị onye ọ bụrụ ime mkpi Christ. Okay. Meanwhile, ndị chọrọ okpu jere DM ya see I want that cap. Then mezi select you onye masịrị gị nye. One person, you must give one person that cap. Okay, mkpi in Christ. Because all you need look at the man and say he want to praise God. All of a sudden now you now want to meet. Mmiri dị gị mkpa. Okay, hold on. Mmiri dị gị mkpa. To what extent? If 1 minute you give up entirely. How do? Bankuli.
Kuriwe in the building. Kuriwe. Very cool. Hello. Oh, Nkechi Benko. Yes, darling. Onye ụka okpu ikpu achọrọ m ikpu ya. Photo okwu Cooling ways. Onye ụka. Ịnụkwa ihe o kwuru okwu ikpu. Onye ụka ịchọ nke onye nwere ike. Onye ụka. Ị ga-atọkwa n'amụ. Don't worry, I will give you. Onye ụka chọrọ onye nwere mmeri. Onye ụka. Waga. Ha na-abịa in disguise. But the church. Just as you see, turn the church, okay. But the funny thing, bụ na ebe o si wee banye from ebe anyị nọ, ọ maadị mgbe o ji bee gade. Onyinye ka ọ na-enye. Asịzi ya nyezi onyinye. Ya nyezi onyinye, were onyinye nye nwaanyị. Wee maa na ife dị mmadụ ya mma. Na ọ bụrụ ọfọdụ na-ekwu. Asị ma amụgo buru ibu. Exactly. Kechi Benko, you know na spirit. Kechi Benko. Akwụkwọ nwere ndị adị mkpirisi n'afọ afọ adị m sure na ọ toro ogologo. Nke agbagote. Ọsọ dị mkpirisi. Oluchi ọgbagote. Yeah, do you need privacy like me browsing the internet? Then I think you need the NordVPN. That's what I've been using. Yes, so if I use since Uche. If you want some privacy on your browsing the internet, you know how I mean. Yes, click on the link on the description and you're gonna get 66% off your 2-year plan. You mean? My people. Yeah. Don't keep me at the time. I love you all. Click on the link on my description. NordVPN. Protect yourself, protect your digital world. Let's go. Now. I see you. Ọgụ a na Jumena ka nza nige nọ. Okay. Ọgbagote. Na this platform. Maka ha ga block Waga. But okay. Ihe akwa onye ụka search ayo. Okay, in Christ. But actually gossip amge. Every choice. You know, Biana DM selu photo ya. Hey. Jigida. The problem bụ na ya ka anyị hapụ ịdị na ebe ikwu egoro okwu ihe a ka anyị hapụ ịdị na-emebiri ndị Labour Party ife na ka ọ dị ka ha na-ekwu okwu ọtụ na amụ wepụrụ ha okwu. Thank you. Kọkwan ọ dị ka chere onye ahụ onye nke anyị hapụ ya bịa dị ifrọ. It's okay. It's okay. It's good. Benko, gịnị na-eme na nke anyị na China ka onye na-ete spam n'ihu ya? I'm not actually feeling good. I've been sick since yesterday. Hey, onye na-aba mba m adị anya che ka nghọta ihe ọ chọrọ ikwu. Onye na-asị pastor just join. Ndị pastor niile a nịnwa bịa nụ ka anyị kpa ngada. Agụfụ ka pastor si daa mba. Haro. OPP Waga. Ndewo. Birikwe. Waga birikwo. Keriji anyị ụmụ nwaanyị nọkwa ya. Oh yes. Waga ibe dị mma. Ana m ebe dị soft. Ọ bụrụ ka ebe a. Thank you for the Thank you for this FM. Thank you for this FM. Ntọrọ ka ịgbogoro here on abogide kwa m ncha abogide ncha ọ na-abụ benko na Jesus Christ. Ị ga na-etebi mmagoro n'azụ ana. Benko ugwu a na-arị atụ egwu. Iri bunwum. Iri shọlị. Iri bunwum.
Maka Chineke mmemme gị 30. Inokwa. Hey. Anọkọla nsogbu. Inokwa. Benki na-eteretiri na-asị ya na oge bụ ugwu ị na-eteretiri Biko amụgo ha kwa ebe. Hayi. Amụgelo ụtọ ha. Ọ efula anyị ikwetenu na Ajụwaya. A ga-afụ n'anya. A ga-eme Ajụwaya. afụ n'anya. Ajụwaya. Waga benko soli ihe a na-eme. Oke. Ohi nene. Maka Chineke nke a enide me kwado because anụ na nkwado steady. Oh yes, Rebecca, do you like black guys? Of course. I have never slept with a white man before. Oh, and oh, you need. So ya n'Igbo ka ndị na-anụ webe. N'enye Benko onye a na-afụkwa gị ka anụ ajaja ọkwa ife akwa marked for dead that's aka go as terrorist. Ị mara o nwere ife bụ ifu onye ịgụrụ agụ. O nwere ife ịgụrụ ma. Ijere jekwuru onye na-afọnye onwe gị afọnye n'ọnụ. I don't know if you get me. Is that the normal? In your country, why an threatening Zoom worker these days? Or no, but let me say something. In Kechibenko will so actually climb if Benko will. You have to have a longer rope so that you can reach that. Like I'm going now. Benko, do you for Benko no now? Weak point ya now. You will really na gadia. It's a good like 30 minutes. Wahala. They need to be. I'm gonna do. They need to be. Okay. You have to sign it. At the point. Because every with the money for good 30 minutes. At least man. Complete that. Man, you're because wait. So you need to wait. I don't wait. Before I'm also an agazugu arulile. Okay, taka. So you need somebody like me, I need to know Bidogodi. So before now, say for 30 minutes. Halfway. I will raise the arm, does this year. Hey, I need one net. Hey, I want for you. Ndi was really look before now. And I am you are at the point. Sir, give me. This kind of situation. What can you say of it? The only thing from your past experience. From my past experience, my Judith Oga, his location. Okay, first. So they say you sabi nyash. Don't I say person where you don't knock there? Who be that? You get person where say you sabi knock. You say don't. Oh, they say this guy gets skills. Okay, come go Agibiko. But K your location, uncle. I'm not Nigerian, I'm talking. Where? Oh, come on, talking or the accessible. Long distance, ammo. Ammo, camera down. Waga, Emma, you know, like Sokoto, no Pala Sokoto.
No need in a make camera down, you understand? No. Money. Nanya. The major thing on our coabo, you go to no talking now. Man, America. Oh, You go to bring Turkey and America. Nkechi Benko nọ na America. Mba, anọ m n'Enugu. Nọ there by. You see, this uncle, imi yourself dika onye genwe nuketa mu. So, Benko. If this open seats, okay, open seats, ya we Kechi. Hey, Benko. And I imagine ever what they delay sigh and then we just boss you to a car. It's a hard there. In a take ever just what it is sigh to a car. Kato and then clip to just boss I to a car. Yesterday. You're gonna come in here. I will minute the thing go dire na ga up and down. Ebo. Me call a chalacha. I know. Nkechi focus. Focus. I'm very focused. Nkechi focus. Bulu anyi jebe anya maho. Focus. You tell you when I judge na so that all update I get very quick, more updates quick, no point game. You time me, my guy. Yes, you know there. Yeah. Or a channel, let's go for whoever one would have for or Tararo carry for megas.